Unu biko anyị ga-ewe ọjị a. Anyị ga-ewe n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ n'aha Jizọs. Amen. King
That's the man that's waiting for the ketchup. Holy man will be sending people for you. Igbo kelenu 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 Igbo bi Igbo onyara na nwanne Igbo bi Igbo onyara na nwanne ekele m Chineke n'ụbọchị taa anyị bịara ọ bụ ọmanye anyị nwanne anyị nwaanyị a nwa anyị a ọ bụ taa anyị bịara ya ọ bụ nwa Chineke nyere ọkpọrọ nwanne ji emefu aka bụkwa nwa hụrụ mmadụ n'anya hụ ụmụnne ya hụ nna hụ everybody Igbo bụ Igbo n'ụbọchị taa Chineke tiri enwela ndụ tiri enwela age asị m nwaanyị Chineke ntiri anyị Chineke nke ikiri ya stụl elu right n'aha Jizọs ọ ga-iri ya ka ọ bụ ya from A to Z ndị nwoke ọ ga-iri ya ka ọ ga-egara ọmụgwọ ka ndị nwoke n'aha Jizọs ka ụmụ ya ndị nwoke nke ndị nwaanyị ọ gakwa ego ọmụgwọ from A to Z n'ihi onye mee mma ya hụ mma unu biko akụwata nwa gị memba agacha alụ ezụta ụgwọ ọkụ unu biko ekele m unu n'ihi ọjị ekiri eji ebuka ya wee ndị eduka egbu nke ibita mgbe anyị adresị gwa anyị n'ọbụ nwee sikwara anyị onye mkpera nwaanyị onye mkpera nwaanyị ruru today ya ezi ya anyị mgbe o zicha ya anyị di ya ekwu okwu di ya kwuchata okwu anyị abịa bata bịa waa mkpụrụ ọjị amana kelenu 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 Children of mighty God, praise the Lord. Hallelujah. Oh, the fundamental of the greatest inventory of Alpha and Omega, the beginning and the end, the first and the last. By the power of Almighty God, I pray that this marriage should continue. Amen. Amen. In the name of Jesus. Yes, sir. That the mighty King of glory, I mean the supreme power of the greatest kingdom of heaven, should set all of us. The number of people who came here, who are praying for long life and prosperity. Amen. 120 years is a milestone. My father was 132. My mom was 26. So if I am their blood bubble, and this is my right blood, and they must surely get there in the name of Jesus. Amen. Aso da ba tra di ga ma de mo no biko o de mbam ga ni aka isi ko so la ngo wa ti muso aka ke lam Chineke le no witness ya kwake anya bia na several occasions here mbo chite echichi echiri ya odokolamba when di jeke man so ekelam Chineke otu ndị ya si na-aga ịlakwa Chineke otu Chineke si na-agba all challenges ga-ebịa beta ọ ga-ega etu n'aha Jizọs addition to ọgọ anyị nwoke udo ga-edere ịbụ ezi ọgọ ọzọ ọhụrụ ụmụnne anya hụ ndị hụ ndị ọ ga-ele anya udo ga-edere n'aha Jizọs unu biko ndị Igbo niile nọ nga ndị ji echichi konye ọbụla nchiri ya zere udo nke dịrị nụ n'aha Jizọs unu biko n'ugwu unu abụrụ m nwa alọ enyi mmiri ọbụla fọrọ m na-ewo beta abụ egwu unu sụrụ ọgụ
wee si nye m ọjị wa unu amara ha ọbụ ọ bụghị na ọ bụ ntọrọ unu ọ bụghị na ọ bụ unu amara ha ọbụ udo ga-edoro onye ọbụla n'aha Jizọs. Chineke ntọrọ welekwa ọjị ụbọchị anọkwa ọjị taa ọ bụrụkwa ya bịatala anyị ọjị ọ bụrụ eke ya bịata ọjị ọ bụrụ oge ya tara anyị ọjị ọ bụrụ afafọ bịata ọjị ọ bụ ụbọchị anọ Chineke ji ekewa ụwa ụbọchị atụtụ fụtara m ọkụ ụwa gbakwana anyị gburugburu ya dịrị anyị na mma n'aha Jizọs. Anyị isi Igbo metara Anambra kwa ọjị Imo steeti kwa ọjị Abia steeti bịatara anyị ọjị Enugu steeti kwa ọjị Ebonyi steeti unu bịata ọjị Delta unu ka ọjị Rivers ọjị Yoruba kwa ọjị unu biko bịara biko the census niile ndị anyị mma ahụ ndị anya ma ahụ nukwa na ọjị bịata ọ ga-edere nwoke mma ọ ga-edere nwaanyị mma mmiri ya tara azụ anwụla udo ga-edere anyị n'aha Jizọs. N'ụbọchị taa nwaanyị m bịara mbụ ihe Chineke m mere na ọdụkọla mba tile ehula afọ ọ gakwara ike ile stew eli rice n'aha Jizọs. Ọ ga-itinye stew eli rice Chineke ejighị emebi otu ya udo ga-edere n'aha Jizọs. Nwanne m nwoke onye egwu ọ ga-edere na mma ịbụ enyi ahụra m n'etiri ịbụ enyi udo ga-edere ịwachisitere ịgaje n'aha Jizọs na ụfọdụ dị ọ ga-ederela mma. So unu biko anyị ga-ewe ọjị a anyị ga-ewe n'aha Nna anyị ga-ewe n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ n'aha Jizọs. Unu biko ọjị a omudo asụmanyị dị na anyị asụmanyị taa ya udo ga-edere onye ọbụla nwoke nwaanyị nna nwere udo ga-edere anyị n'aha Jizọs. Akụwata udo ngakwa edere iriwe iji eriga anụ iji enye nwanne iji enye nwanna iji enye ndị ọgọ iji enye ukwulu ibe ebe dị ikute mmiri ya atadara ata n'aha ọjị a anyị mgbe n'oke nye dị asistọs anyị nsọ ala kwa na ọjị ndị chewe okwu ọjị ndị chewe anyị kwa ọjị eze anyị n'oke osimiri kwa ọjị ụfọdụ ibia kwa ọjị ala ngwa niile kwa ọjị ala Yoruba kwa ọjị ala Yoruba kwa ọjị Ogun steeti kwa ọjị Delta kwa ọjị Rivers kwa ọjị Anambra kwa ọjị Enugu kwa ọjị ala niile ndị anyị kpọta ahụ ndị akpọtafụ ahụ iwe wetụrụ abịakwa na ọjị ọba ala amụrụ anyị nụtazụla anyị ọjị n'aha Jizọs. Anyị sị ha ọma nke imere anyị ọ ga-imere nwoke ọ ga-imere nwaanyị Chineke abịa ma onye ikpe nwaanyị anyị bịara iji Chineke nkwile rice Chineke ga-egozie n'aha Jizọs. Mgbe ọ kwụla na ọ ga-ekwusi ike mgbe ọ kwụla na ọ ga-ekwusi ike ọ gaghị ekwụla azụ ụmụ agaghị egbusi ya n'aha Jizọs. Onye si ichi ewere aga oge ijiri ya chụọ ya fụta ka onye n'aha Jizọs. Chineke ngwanụ nwee mbụ gịnị nwee mbụ anyị ọ bụ Chineke nke ebiri lee nkekwara mmiri mmanya ọ bụrụ eziokwu okike niile ele enwe asị ngwanụ ala niile kwa mmanya bịa ṅụọ nkwọ ya ṅụọ mmanya ya ṅụọkwa mmiri apụ ya ṅụọ mmanya ya ṅụọkwa mmiri oge ya ṅụọ mmanya ya ṅụọkwa mmiri oke ya ṅụọkwa mmanya ṅụọ mmiri ọ bụ ụbọchị anọ Chineke ji jee ka ụwa Anambra bịa ṅụọ mmanya ṅụọ mmiri
Imo ngoma ngomi. Abia ngoma ngomi. Enugu ngoma ngomi. Ebo ngoma ngomi. Delta ngoma ngomi. Rivers ngoma ngomi. Yoruba nuga ngoma ngomi o. O wali ile so fa ja la Yoruba nuga ngoma ngomi o. No se do kosi. Ma bia ngom. Oge de bokoma. Oge de wa ma. Oge de ma bi ne bia na ma na ha Jesus. Ndem de ta de bi aga o de do ko idro la ma o. Wannan Oshimiri. We never the water goddess. Oshimiri. We never the water goddess. Oshimiri. That's the one we can see. Oshimiri.
Please look here. The Ezenwanyi Oshimiri across the state. Ezenwanyi, say happiness. I beg, listen to me. Look here. Look here. Thank God. Ezenwanyi, I beg you. I need 10 people. I need it now. Why don't you visit me? Why don't you visit me? I did it. Church and channel work. Morning, Ijele. I want 10 people, 20,000. 10 people. I want Oshimiri. You want to talk to us? You want to talk to us? Wait. You don't know. Yes. Hello everyone. I'm so happy to be like this today. I'm Pinego the water goddess. I'm based where I will Oshimiri. I'm also Queen Goddess of Words. Why I'm here today is to honor my daughter's birthday party. Because this life, what we are praying is for, we are praying for celebration. No one here that prays for death. No one here is praying for sad news. No one here is praying for casualty. As long as we are human beings in this life, what we shall continue praying is for good, for celebration. Anything that causes celebration in our life is a good thing. Yes. So I'm wishing my goddaughter Odogwu Ikarika Oshimiri Tata because only they make a na go one. Only they make susu. I will even deny you. The world, the universe is filled with good things. One more, understand. And I know much okay more. You could buy that to okay more. I will okay more. So more than me feeling. If I know wish, I'm not about today. You are Yoruba man, you are here. You are Ghanaian, you are here. The country at all. The things that make us gather this hour is something of celebration. Yes. I say ahead. What kills others in this
Pilot shall not kill you. Witches and wizards shall not bring you down. They can never bring you down. No matter any form they come from, they can never bring you down. Wicked ones from the four corners of the world will not bring you down. More they try you, more they see your progress. More they try you, more they see you progressing. He said to all my prayers. So therefore, I'm opening this cake with 50,000 naira. DJ, spiritual DJ, DJ Yaru boy.
Lend a good foundation to your children. That foundation must continue to rule in Ijogoma land in Jesus' name. We are the youth of Igbo Ijogoma land, which is by God's grace and the youth leader. And this invitation they are doing today, they didn't invite us. But we are here today because of our patron. Because he's one of us. Whatever you are doing this Ijogoma land, whether Igbo, Yoruba, Hausa, he will be there to help. Financial, prayer, and other things. That's why we are here. So let us come give the honor. Who honor do. As you know, invite us, but we come. To tell them that yes, Daddy, we are your boys. I get to me. And at the end of time, we are going to show. Under umbrella of Ijogoma Youth Igbo land, sir, we are giving you this to give our wife. If you have the money, accommodate your movement. Still got the shit. iPhone is just iPhone still the same car. No one knows tomorrow. If you have the money, accommodate your good friends. Still got the shit. iPhone is cost. iPhone still the same car. I'm
This ceremony, I'm dropping the sum of 10,000 naira. Yoruba say esekese, life and direct. Ubo gurumena mena nguyedi. Onye nyuchira shani humamro jinki dogofe. When I was dumbfounded, he's the one who healed my hand. But God used him to heal my hand. Today, I'm very, very happy to witness this occasion. On the day of Pentecost, fire will fall on us. Anybody who is doing the true will of God shall be blessed. Amen. I am so happy. I greet everyone. I've been working and praying that I don't listen. I want to Oshimiri. I want to Oshimiri. I can bring him to I welcome you, my mother. I got your fault. You do what? I put it back for me. Never. My strength. The wife, if you know her, it's just like the president visited me. You know, I wish you know her. You know I'm blessed for her to visit me, for her to attend. I am super blessed. She's a great woman. She's a woman who God has so much blessed. You know when they say somebody is blessed beyond cause, this one has been blessed beyond cause. Blessed beyond human as in destruction. I am happy to be called your daughter. You're welcome. You're welcome. I greet our daddy. Your people one of the and I can help you. I welcome your presence. My father. I get one of the second I greet my honorary my mother, our first son, the head of the family. This is my father's first son. Our first son. That's my senior brother. The opener of my mother's womb. I greet my mother in Meki. That's my senior sister. And that's my lovely sister. By surprise. I'm of course. You will not understand. You know, from Europe and Igbo must still be. Party Igbo. I greet my daddy, the doctor, our father, and they are doing a shit. I greet him. That day I greet him. I so
so much appreciating for coming to honor me. God will honor you. And every other one here, my neighbor, I greet you. That is sitting there now. We have become best of friends, though. Me and you have become best of friends. I appreciate you. I appreciate you. My wife, although you're a good wife, I appreciate you. No, yes. I appreciate you. I remember. The officer. I greet every one of you. I'm really happy. I appreciate you. Thank you, my husband. For celebrating me, God will celebrate you. I appreciate you. Daddy, you're welcome. Every one of you, you're welcome. The first place of all you come. My first place. My first place. It shall be well with you. Daddy, did you remember him? After my coronation, on Monday, he sent him to me. He is my first king, Prince Oshimiri. Mommy, how old is she? How did you go? Yes, he's a musician everywhere online. He's a musician. No, actually, in a party, anything, connect here on me. We'll be around more. And each look at mommy, we'll be doing more. That witnessed this great occasion. That is Ezenwanyi Oshimiri has a birthday party. And I thank Almighty God for making it possible that this atmosphere was calm. No rain, no disturbance. And the occasion is coming to an end. I thank everyone who present in this occasion. All I have to say is thank you, everyone. I call upon Almighty God, because without His consent, we are not going to be here today. I say thank you to Odogu. I say thank you to Olamuwo. The spirit that do wonders in Yoruba land, I say thank you, because we are Yoruba land. Yoruba land is a fruitful land. We Igbo, we are doing well in Yoruba land. We are doing well. We are making it by the grace of God. If this land is a wicked land, we can never even be here. So what I have to say is thank you to all the spirits, our ancestors, our gods, our goddess, our guardian angel. This occasion is coming to an end. I also say thank you to everyone who are still here, all that sponsored this occasion in one way or the other. All I have to tell you all is that the Almighty God, the God that has the final say, the angels that surprise good thing, the angels of connection, the angels of wealth, the gods and goddess of Nigeria shall going to do you well. Amen. When God begins to make you smile, it's okay for you. Yes. May this great God that have the final say, that have the key to open everything, may this great God push all the ingredients in your life that are going to make you smile. I disappear for my spirit to appear. My name is Oshimiri, means success. So far you all admit me today, I'm not God but I'm a messenger to God. I disappear for my chi to appear. I shower you all unending blessing, unending success, unending wealth, long life, and unending happiness. Nice meeting you, sir. Thank you, sir. I appreciate. I greet everyone that are here. We shall gather by this time again for more celebration. I am great Asian kingdom. Doctor
Anthony Onyechi Wezo Kachukwu Obiudo Ndị Igbo 1 of Igegemo Kingdom JP. So today I am the happiest man because how God have made me to appear here today. I say God glory will be with all of us in Jesus' name. I will not go to me. He said, Nihi is why you go to me. Let we go. Let we wait. Let we let we go. Oh, you only me. Now you get silver. Now you get gold. Now you get diamond. I'm telling you this. The spirit of the high sea, he has the weight. Yes. If you doubt it, he prays Ezenwanyi, you will know what I'm telling you. But as of now, you will not know. So, my dear sister, I thank you of wasting your time and to come to embrace your daughter. This shows that he is a lover. With this idea, you are gingering her to forge ahead. Amen. Because if you look left, look right, look front, you know that yes, there are some people. He has a father, he has a mother. There's people behind. He has Tala. I say you shall be well with everybody here. I said you will excel. You will excel. You will excel. Mommy water will bath you. Amen. With a clean water and give you silver and gold in Jesus' name. Yes, I'm telling you. I'm telling you. I'm telling you. Wait. I'm telling you. So I thank everybody. I thank everybody. Thank you. So thank you. Thank you. Yes. Oshimiri